Igbo bụ Igbo, ekenekwa m ọzọ. Ihe ka a na-akpa anịga, the process anịka ji eji akwọga anịga. Ifuru ya ị na-anụ maka anịga. Nke ebu onugbu, nke ebu onugbu. Ifuru ya, ọ bụrụ na ị bụghị onye Igbo, ma na ncha mere gị. Na nke ikpeazụ anyị na-akwọga anịga. Ịma ife a na-akpa anịga edi wee ụmụazị Indomie generation ha agaghị ama. Ede na ji mbụ na ede eko na ji mbụ. Eji amakwụnụ na anụ. Ịfụrụ ya, a na-eshi ekuma ya ọfụma ka ka ingredient nwee ike tụọ ya ọfụma na anụ. Ịghọtago?